ị mara na ị na-enwe ọbara mgbali elu, ọ ị mara na ị maara onye na-enwe ọbara mgbali elu? Ọ bụrụ nne anyị na nna anyị na nwanne anyị na-enwe ọbara mgbali elu, unu were aka inu sọrọ m nsọ n'ebe aka inu were ya sọọ nsọ. Anwakwa na anwa ị na-enwe ọbara mgbali elu, ọ ị na-enwe ọrịa obi, ịta aka inu. Onye ahụ taa aka inu, ihe ọ ga-eme ewu ome gịnị? Ọrịa. Bikos o nwere ndị na-asị na onweghị ihe o mere, beta o nwere ihe o mere. Aka inu wubita kola. Onye na-enwe ọbara mgbali elu, ya biko ebe ị nọ na ndụ gị, gbara ya ọsọ, gbawa ọsọ. Ọ bụrụ na ị chọghọ ịna n'ike, gbara aka inu ọsọ. Onye na-enwe ọrịa obi, biko gbara ọjị, ọsọkwa ya bụrụ ugworo, ọsọkwa ya bụrụ ọjị Igbo, biko gbawara ya ọsọ dị ndụ. Maka na ọjị na-eje eme gịnị? Akpata ọrịa obi aka, obi onye ahụ adị gịnị? Ọ dị worst. Aka inu na-eje akpata ọbara mgbali elu aka, ome gịnị? Ọrịgo n'elu ọjị. So anybody na-ata aka inu, ịtacha ya ọ dịghị ka ọ na-eme gị ka ume a na-abọ gị abọ, biko kwụsị ịta ya nụ. Mmụọ gị, ihe na gị anataghị ya, ahụ gị na-asọ ya nsọ. Biko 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 ka nna ayọ nwoke na ayọ nwaanyị.